Yeah. The biggest thing she don't show. Everywhere I don't show. Let me mess up. Over the delu, chin. Wadalu, Nike, mobodo. Nike, jobodo. Over the delu, chin. Yes. Watana yeze, utukulani na pocheze. Ifumu nigbo kwa mudede, ukwabi witese si pepe. Consi my palace and go tell your father, say man no be servant to give. You where you jackpot with all of my karate, think say you no go skip it. Nigerian nightmare, style bender. See the swagger where I carry enter. Show fresh, but I carry mental. Fuck with my family, bad temper. Large entrance, check out the fat bender. Shall I become the bartender? Big spending while they hold you up. White tapada, mama Yoruba, check it. Nike, mobodo. Nike, jobodo. Over the delu, chin. Anya potato. Nike, mobodo. Nike, jobodo. Over the delu, chin. Anya potato. Uncle, we run am, paranoid jealous. The popori too much, she open to rose. She give me Ikebe, I lock am to coast, fly am to Bordeaux. Obodo Imbo, give am paros. How many chikalas I been there with? Organic, I carry my virginity. I go still give am rabat, give am belle, give am assurance. Money, na surplus, the swagger, bogus, your army, we pour us, we out, kala, load and pull up. Nike, mobodo. Nike, jobodo. Over the delu, chin. Anya potato. Nike, mobodo. Nike, jobodo. Over the delu, chin. Anya potato. Iluzie solunu akuna bini inata kwala inakwaje kama yana Agunechemba. Okome. Ana boko sibu wa bile libe kwa bana ta. Okome. Oziwe ma de jadi na nomko. Okome. Awana ya ka Chinedu bile libe na kuja na bosilai. Na tulai na jo mo na tulai na jo mo. Ndini ne bele ba etele ko. Yes. Ko ye jiwe ta ko ye jiwe na ji fa ma ni. Okome. Na ma na ta ji ko no. Na yo sibu lo ko bana ta ko sibu la in Nigeria. Do sibu la ba ni ba na mbra. Do sibu la ba ni ba ka na no mi ne mo sa. No ba no kunne ka. I never give on to go to back on. If I achieve every day from if I want you to know how to daughter. So that guy is the great. When they want to get I am a several. I'm going to know. Yes, so much I want you to get out. I want you to na bishop no so if you na go see the book all the boy don't know so can go I will get it I agree no get the Abagana guy man do yes because I am with you ana yo bigo sebro ki para ka gozo I go there man na for sebro onye wani amen Tony Agunechemba
I just be for no dobu when I pull a fee. I just be for no dobu when I pull a fee. I just be for no dobu when I pull a fee. Oh yeah, yo. I just be for no dobu when I pull a fee. I just be for no dobu when I pull a fee. I just be for no dobu when I pull a fee. Let that show face. Let them show face. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu, zobu, reigning by master. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Kiye jamara dike ruenu, ekwe chenjigo. Kiye jamara dike ruenu, ekwa dagarigo. Omarunga basi, oneme kasi. Omarunga basi, onaka kasi. Epuka dike, ile dike. Wani manaria, achaluko dike. Clear the road for Musabi. Step aside for the game changer. Onya de kubaki aputago. Amo na babo na tani. Owarunga basi, ona mekasi. Owarunga basi, ona kyakasi. Ekube dike, iwe dike kwe. Wani manaja, achaluko dike. Yeah. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu, zobu, reigning by. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu, zobu, reigning by. We thank God for him, for making him realize the need for being home with our culture and tradition. We have been on. He's a great philanthropist. I know more can they on as which I know now. One year, and then my head and my mother as well as but also one day also. Also no fee and G Matia in your marker secondary school now what to wow. And he had the ozone, Megaman, carry an ogre. Off your one, Avenger, make the W, Tunia cannot ever, and we're angry. I'm on no young one, and we'll come angry and I'm there. And only very young one, I can hear the man I never about to. I hear my call, maybe. So I'm very happy, and I thank God for him. And I got some others to emulate. A Jaricha Nataluno. So now I can make it in my Wabieva, and thank God. Thank you. And you called him right, Agunechemba. He is the Agunechemba. And Agunechemba globally, beyond the Abagana, is a brother from another mother. He's a very, in fact, our bondage is very cohesive. That's why when I heard he's doing the tradition, despite his diaspora affinity, he still has deep root and concern for culture, our culture and our heritage. To remember that after the normal ERG of Abagana, for him to also do same in his house. That's why I'm here, to tell him well done, for remembering his motherland as usual, and for him to continue to do his, not just the humanitarian
or philanthropic life, but also they try the cultural engagement and inclination in the whole thing. So I ask God to keep in and keep on keeping him. Whatever he's doing for humanity, is just a starting point. God continue to give him the armamentaria to continue to forge ahead. So he's a good guy, and we're happy. That's why we are here, to celebrate him and also to celebrate our culture. His Royal Majesty Igwe Mark Anthony Chinedu Elibe Okonkwo eze dị ọra mma nke ịtọ n'alọ mechazi abana akpọzi m ebugharịsịa adọba na nke ikpeazụ. Dọkịta bụ onye nke m, Dr. Chinedu Umeadi onye nke m, onwe m ọzọ Senate, mechakwa bụrụ NUJ Man of the Year last year, ọ handle over this year. Mechaa ọbịa n'alọ chi echichi echiri oke isi kufere mba na anị alọ nke mbụ n'alọ, oke osisi kufere mba. So na relationship mụ na ya buru ibu. Ịbịa n'afịa m, enwere Chinedu bụ afa m, mụnwa bụkwa doctor, I have doctorate degree. Then bụrụkwa Tony, nyanwa bụrụkwa doctor, bụrụkwa Chinedu, bụrụkwa Tony. Ọ na-abụ mụ na ya sekọ picture, ndị mmadụ fụ mụ na ya na-asị ma eji maka ekunu si bụrụ. So etu si eme ka o si eme, ọfọdụ na-agọrọ ya bụ na oribe ji aricha oge erite ego, rite ndụ, rite ibe akụ ibe enwe na-arụ isi ike. Agwago m ya na olu obodo oyibo na ga-akpụ ya ọrụ, ọ ga-ebute ibe a na-akpọ trillions of dollars, because na nyanwa ma eli Chineke ibe a na-ayọ Chukwu bụ ọmalụ ndị ma eli, ndị na-enye mmadụ ibefa ya wele nyefa ndị maala eke ka ba wee kezuo. So na Chineke ya nọnyere ya. Ebele Agunechemba na ọ ya adịlị ya mma, etu ọ kpọkọtara anyị ka anyị nwee aṅụrị, ọ ya adịlị ya mma. Ọ nnukwu emeleme ife ka ọ na-eme taa, nnukwu emeleme ife ọ tụrụ m n'anya. Amara m na ọ dị nnukwu etu a, ndị ufie na-agbọ, ndị egwu oyibo a na-agbọ, ọ bụrụ ife nnukwu aṅụrị. Ọ bụ ya bụ agụ ọ na-eche mba na onye agụrụ arọ na-agabụkwa ya arọ ọzọ, na ọ ga-adị ndụ wee nwekwa ji arọ ọzọ, na Chukwu ya nọnyere ndị Abagana, nọnyere ndị Anambra steeti, nọnyere gọvanọ anyị Prọfesọ Charles Chukwuma Soludo, onye nke na-eme ọfụma, ka Chukwu ya nọnyere ibe niile ọ na-eme. Ji ya na-awa arọ, ọ ya agwakwa nke arọ ọzọ ya aka nke awara arọ. Onye metemi iluzie solunu akuna bini inata kwala inakwazie kama ya neno umono okungwali boy katienti iluzie bulora onye mebezi nani go okungwali boy katienti iluzie wolona Mwane mebene onye mebezi nani go Agazi amaka wejina gomo Agazi amaka wejina Osilio nyama Mkenkeni Ekeke na lojika isabalo Ajia shakata namu Sakebeno Ajia sadebe Hasadebe na yamu
Obia muze no chini lebe namo waneme bene Ojeli go wevi nene Ojeli go bituma waneme bene waneme bezina ego mo no mebe okwife kulu kaneme atantia kwaru meku
ekene nuka nwoke si ebeje ọsụkasụ na asụ ndị lom imebe ọfụma onye wiwo si n'ike taalụ ebula ozu onye ọzọ dịka ugwu nkwụ Chukwese efi ma ikpe asịkwana nwata na onweli ifo ga-emenwu ọgbanyelu gị fi ikiri aja mama m si na nwa m etogo kwa maka na nwa m jelu mba o wee bute ike ọganilu na-ebutela nwata m nwata chọwa nke ya dibịa kpọ ya chọ nwa ọ bụdo onye na-akwa aja aka n'ọdụ nkịtị emewe mara odogwu ya ọzọ ka ibu ihe bụkwa nke makọna ka nyebe kama nga ya yọọ ebere ọnọdụ ugo ya solu nwoke maka na anya fụlụ ugo kacha ya mma achala ugo nwanyị biko ga gbalụ m egwu bọsi nọ n'ilo anyị na-aṅụ ego mbọ ife nwoke nyere nwoke bụkwa nga jidelu isi n'ịmaka ife izụlọ onwe gị afịa ịma na mmadụ na-eyi mmadụ mara amalụ onye ọbụla nwere nkọta ife atụrụ anya ka ifo onye ọ na-eme nwe ife eji akpụ ya n'ekwe onye nnukwu mmadụ ka ọ bụ he's been treating Abagana well and Abagana is responding ọfọ niile ọ na-agara Abagana maka ọganiru Abagana recognize ya ọfa ncha niile bụ ife iji fụ ndị nọ ebe a today mụnwa bụ nwanne nke ọ bụ na ana na-esi tinyere ya aka na-ekene na afọ Abagana n'ime ọ ga na-agara ya n'ihu Agunechemba nwanne anyị so ji ọ na-awọ ya wọta ya ogologo ndụ wọta ya arụ isi ike wọta ya ife ọma ọ na-ehelpụ ndị people na-empower ndị mmadụ so Chineke ya enyere ya aka megherie ụzọ n'ọyịba anyị na-ayọ abịa na ebele Agunechemba na ọ ga-adịrị ya mma is a young active Abagana. He believes in God, he's hardworking, he has passion for medicine, what he's doing, he has patience and is perseverant. Oga Adeleyama, Dela Abagana Nenema. Abagana ina ya ikono, kai wedi bukwafu. I saw from light, never Agunechemba no. He's a young man organized. Na yo na chukwu ọwasị aje a ọwata ogologo ndụ arụike ife akwa ka ife enwe ogbu aka ji na mma ogbu aka ede na mma ọ ji ife na-eme n'iru ọ na-azụ ọ na-eme n'azụ ọ n'iru chukwu egozie ụmụ ya fago akwụkwọ papas afọ nwata ọlụ onye lụọ oge iru ọnụa onye lụọ oge iri nwaanyị anụa mbawanye nsepụ esepụta n'aka Jizọs ibo medisi o ibuke desi ya bless anyị na-enye onye na ezinụlọ ya ọrụ chebe ọ na-achịkwa azụ na Canada na-emekwa ọfụma ebe a mụrụ onye ka ama na ọgbụ ya nwanne nwoke nkọwa na-akọwa maka awanji keta nke pụrụ iche afụ n'obodo nke a bifọ a sị na arọ tokwudo arọ ma arọ ọzọ nke kịta makarị mana I believe na nke arọ na-abịa na ya makarị nke because every day ekpere na ekpere Agunechemba ka Chineke nye ogologo ndụ na arụ isi ike ya most important ụmụ ego nwego ego ma ya nyekarịzi anya karịa mmadụ wụ Bezos mmadụ wụ Elon Musk sị maka ọsọ mmadụ nwere obi inyere ndị mmadụ aka ya onye ya onye enyelu onye ọhụrụ na olu onye na onye ana asị m na Agunechemba wo nke anyị nke ime ụlọ ọnya ma anyị ji wee bịawa na a na-esi na nso wee siri egwu ọ ka a na-eme a na-ekwu egwu ọ ife nkwu na ọ ka a na-eme ọrịcha eji ụmụ nwaanyị anyị na ụmụaka anyị wee riwe anyị ekenekwu ya na ọgwụgwọ ego ife anyị na-ekwu ụwo ndụ n'elu ndụ kọnekshọn n'elu kọnekshọn nke arụ adịgo mma na nke arụ ọzọ ya aka nwanne ife ise hita aka anyị dị ya
Uno na menu donyiru ni gama obodo delu chimchim ewepụta kashara n'elu maka na onye na-ekwere okekwe awa ekwesie gị nọ na-eme nwanne ife n'ebe ka n'ebe isi gbakọta uwe isi getebụ ndagaba lele Kilikili kana mupose Yo, we got like you One day my brother this is quado You cannot stop the movie train We got like you The girl say na my bad man you Love my cannot that 1 million You get my money here better and I'm a different the money for doing cigar waka get the food in a rat different you go doing cigar level awam ji n'obi m mmadụ nọlụ merube awam ji bụ omenala Igbo ọ harvest ife ndị ọcha na-agbọ harvest egwu ji akọba ọlụ ọchacha mgbe eji egwube ji ọ na-abụ ife ọṅụ celebration maka oji egwu ka a ya adọba o wee nọlụkwa wee lie ya ofu arọ wee sonyewekwa bifo ji ndị ọzọ wee pụtakwa so nọọ ife aṅụrị ka ọ bụ n'ala Igbo so nya ka anyị na-eselebreti tata ka obodo wee dị mma nya ka anyị na-enwe aṅụrị ya ọ ife anyị mere tata ala Igbo niile ana m asịba ka anyị jide ka anyị ji ma omenala anyị ya adị anyị ama nnọgọtara bụ ka oyibo napụ anyị omenala anyị bụ nnukwu ife anyị emegide ya anyị ya na-eme ya mma na-eme ebe ya kwa arọ ndụ dịrị ana na-eme ya every year na-ebuwanye ọ ka anyị esi na-eme ya anyị ara akwakwa ịkwụsị anyị emegide ana m ekene ndị Igbo si onye ọbụla jide ka o ji anyị niile ya na-eme ka nwanne ka obodo anyị wee dịrị mma na-eje ọ ebe na-ebi n'ọfọ ọ bụrụ na ọ mara omenala ọ bụrụ na ọ mara ntọala na-enene na ya anya ka unu bụ n'otu onye Igbo si agba egwu ka o si agba egwu Agunechemba High Chief Chinedu Umeadi Agunechemba nke Abagana ka ọ na-awa ji kedu na ụdị ụwa dị ibe Well, ịma na Agunechemba bụ mmadụ ọra so onye ya aga onwe ife ọ na-eme ndị mmadụ eju ife ọ ka abịa tata ebe niile ju ọ wụrụ ebe ọ na ka aga nụ na na-eme ife mmadụ eju onye na-aga onwe ife mmadụ na-eme o jeri ya mmadụ na-atụ ya ụtọ onye na-agakwu onwe ka o si dịrị ọ gbatakwuere gị ọsọ enyemaka ụdị ya ma so obi aṅụrị ka anyị ji wee bịa ebe tata wee nọrịa ya nọ na eri ji ọfụ Abagana erigwo ji ma na-ericha ndị na-eri na-eri so tata wụ nke nyanwa ịfọ ka mmadụ igwe na onye bịara ebe tata isi so ọ ndị a sị na ọgaranya jere mba anụ juru akpa nọ ndị ọ na-enye ya
so anyị dị happy na-ekpekwa ekpere na ife ka anọchi ebe onwere onye kọlọ ọnụ onwere bala mba onye etu onye si ede ka ivie si ade ivie onye ezigbo mmadụ ivie na agba ọfụma onwe ebe a ga-eje ụdị anyị apịalụ bọtụlụ anụ ọgụ asụọ bọtụlụ mana ifo everywhere dị very peaceful ihe niile ga ọfụma so anyị na-ekene Chineke na ndị niile bịanụ ka na-analụ n'udo ndị na-alụgo na-akpọgo na ha analụgo anyị na-ekenekwa Chineke ndị nke ka nọ anọ ya analụkwa n'udo ife niile eme ya agakwu n'udo